Igbo mụrụ m ekele m unu. Ihe anyị ga-amụta bụ ikele ekele. Ekele ndị Igbo. Nke mbụ, ndeewo. Ndeewo. E nwere ike ikele ekele a n'ụtụtụ, n'ehihie, maọbụ na mgbede. Ndeewo. Azịza ya bụ ndeewo. Ndeewo. Kedu? Kedu? Maọbụ kedu ka ị mere? Kedu ka ị mere? Azịza ya bụ adị m mma. Adị m mma. Gị nwakwanụ. Gị nwakwanụ. Adị m mma. Akarịa ofu onye esi kee ka unu mere. Kee ka unu mere. Azịza ya bụ anyị dị mma. Anyị dị mma. Ọ bụrụ ọgbọ gị maọbụ enyi gị, ị nwere ike isi keekwanụ. Keekwanụ. Azịza ya bụkwa adị m mma. Adị m mma. Kee maka ndị be gị. Kee maka ndị be gị. Azịza ya bụ ha dị mma. Ha dị mma. Kee maka ọrụ. Kee maka ọrụ. Azịza ya bụ ọ dị mma. Ọ dị mma. Ị dịkwa mma. Ị dịkwa mma. Ee, adị m mma. Ee, adị m mma. Ihe niile ọ dịkwa mma? Ihe niile ọ dịkwa mma? Ee, ọ dị mma. Ee, ọ dị mma. Ị chọọ ịnabata onye ọbịa, ị sị nnọọ. Nnọọ. Ị chọọ ikele mmadụ maka ihe o mere gị, ị sị imeela. Imeela maọbụ daalụ. Daalụ. Daalụ rinne. Daalụ rinne. Ị gafee onye na-arụ ọrụ, ị nwere ike isi ya daalụ ọrụ. Daalụ ọrụ. Jisie ike. Jisie ike. Ị gbalịala. Ị gbalịala. Ndo. Ndo. Ijeọma. Ijeọma. Ka emesịa. Ka emesịa. Ka ọ dị echi. Ka ọ dị echi. Ka ọ dị. Ka ọ dị. Daalụ maka inyere. A ga-afụ ugbo ọzọ. Ka emesịa.